Igbo people ekenekwa m Igbo ndị ma njem n'ụbọchị nke taata biko na enwere one certain time nweta this prayer declaration nke ndị a na-asụ ya n'Igbo mana ịbịa ka ịkpọ ya n'Igbo bụ ihe ọ bụ gịnị ọfọ na ogu ihe eji mara ndị Igbo kwesịrị achịkọta onwe ha ọnụ ana ịtụ ọfọ na ogu jidelu mmadụ ọfọ na ogu na-ekpe ekpere na-eme gịnị decrease ihe a bụ ihe nwanne anyị nwoke mee for the new month of August ọnwa nke bụ August o wee na-asị na ajụ ihe ọbụla so wee this August wee bịa gbata eko kpaka ihe ọnwa so August bịa na ya ma gịnị na ya ma mix wetabugo this type of thing before. So when I saw massive positive review about it, so many people comment na the comment section man dị na-eti ise man dị na-esi amen so no bụ n'isi wee ghọta ya biko ka nchekwa gị warning ebulukwa onye Igbo wụ na aka ga-adịrị ọcha avoid ya this prayer ọ bụrụ na aka ga-adịrị ọcha because ihe a na-etigbu mmadụ akwa okwu ekwu agbakọ ọnụ nwa iyi ka ọ bụ ọ na-etigbukwa mmadụ. God is a merciful God. God is a merciful God mana aja ana Igbo n'Igbo ọ na-akwa ya n'anya n'azụ biko ọ bụ na iso na ndị a na-atọ mmadụ ndị na-analụ mmadụ ihe n'ike ndị na-edi na nwunye mmadụ ndị na-edi ndị abụọ edosi ofue biko gbate aka maka ndụ gị ya na-enweka gịnị inwe ohere maka ị na-anụ okwu a kaba arụ cheghalịa ịghọtago cheghalịa ma mee gịnị ma tụgharịkwa ibido kịta mezigbo onwe gị emezigbo n'ib ka bido gịnị n'oge. So again this prayer declaration for ndị Igbo in the month of August 2025. In any of this video open ihe na dị mma comment tell me saying na the comment section because na gịnị mere ihe abụ okwu eme gịnị akpacha akpa wee mee gịnị wee nwa ihe na ya na end this video. Ndaba share phone n'ụbọchị nke taata bụ ọnwa nke mbụ anyị nọ n'ọnwa nke mbụ ọkwa taata bụ eke nnukwu ụbọchị anyị nọ n'ọnwa nke mbụ nke ndị oyibo kpọrọ ọnwa Ọgọst. N'ime ọnwa nke mbụ a anyị chọrọ ka anyị jee nabata ọnwa mbụ anyị na-asị ma gị mara amara na ọnwa anyị na-akpọ ọnwa nke mbụ na ihe abụ ọnwa nke mbụ ndị oyibo mgbe na-adịghị anya mmebido ka anyị na-emekwa emume ọnwa nke mbụ ndị Igbo ka anyị wee na-aghọta ihe dị iche ịbara ọnwa anyị nọ n'ime anyị kpọrọ ọnwa ụbọchị nke mbụ n'ọnwa anyị agụọ n'ọnwa nke mbụ n'Igbo ọnwa nke mbụ agụọ n'ihe dịka wiiki gara aga mgbe ọnwa ji agụ ọnwa nke mbụ mgbe ọbụla ịfụrụ ọnwa o nwere ọnwa mbụ adịrọ ọ bụrụ anaghị adị ịbọ ọnwa ka ekwuru okwu ya the month kalenda nke ndị Igbo ọnwa apụ ana n'elu pịa efu ka ma mmadụ ga-adọrọ ebe ọ nọ tibe nwanne che nọ ite mụ na gị siri otu ehi nke ga-awa nke na-adị aga m anọkwa ihe ọma niile iburu pụtakwa ọnwa aga m afụ ya ihe ọma niile bịara ọnwa oge eru m aka ihe niile bịara n'ime ọnwa oge eru m aka na ya ga-afụkọcha ihe ọma niile ọnwa ga-ebubịa ma ajọ ihe anya ya eji anya na-abụfe ajọ ihe ya eji anya na-abụ wee fụ ibe akwa ya eji anya na-abụ wee fụ nsogbu kama na ya ga-eji anya afụ bụ ihe ọma ọnwa ka ọ na-agwa ya ka anyị ji wee bụ ndị si na ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ ị ga-eso n'ọwụwa anyanwụ ị ga-eso n'ọdịda anyanwụ mana anyị nwere onwe anyị bụ na anyị nọ n'ebe a ọnwa na-agbatute anyị nwe ọnwa mgbe ọbụla ọnwa pụtara gụọ ọnwa ọfọ nke a bụzi nke ọnwa nke ndị oyibo ka anyị na-ekwu okwu ya taa nke ahụ bịara wee mee na imirikiti ndị mmadụ happy new month ya bụ na anyị sokwa ofu aka ahụ maka na ịchọ ka ị gbanwee ihe ị ga na-ekwu na nke a ma mma nke a ma mma ka nke gị wee dị mma ọ bụ ezi omume nke gị na-ebupụta ga-eme ka onye nọ na nke a feta na nke a akparamagwa gị dị mma ga-eme ka onye a hapụ agwa nke ọ na-agba kpaba agwa nke a onye iberibe fọrọ agwa onye a dọrọ mma mana ọ masịrị abụ ihe ahụ onye ahụ na-emebe ajọ ihe ọ hapụ ihe ọma ọ na-eme jekwa bewekwa gịnị bewekwa nke a ya bụ n'ime ọnwa anyị na-achọ ka anabata ọnwa ọhụrụ n'ụzọ pụrụ iche anyị na-asị mmadụ niile n'afọ anyị ihe ọma mekwara gị n'ime ọnwa ahụ ndị ogologo kpọkwa gị n'ime ọnwa ahụ ọganihu dịkwara anyị n'ime ọnwa ya bụ anyị na-asị ọnwa ụbọchị nke taata anyị na-asị ya nnọọ n'obi anyị na-asị ya nnọọ n'obi anyị na-asị ọnwa anyanwụ abụ ọnwa Ọgọst anyị si ya nnọọ mbata ọnwa anụnwa ga-ewetara anyị ihe ọma dị iche iche ihe ọma ga-emere anyị n'ọnwa ihe ọma ya kwara aka n'ọnwa na ihe ọma ya kwara aka n'isi gị ndị ogologo ya kwara aka n'isi gị ọganihu ya kwara aka n'isi gị ịfụnanya ya kwara aka n'isi gị nke kacha mkpa bụ na arụ ike ga-adịrị gị n'ime ọnwa
ihe akwakọ ihe enwe nwe ọmụ nwoke ọmụ nwaanyị eji ana akara nke ihe bụkwana ya esi ihe ọma bịa kwara aka n'ime ọnwa ihe niile ọnwa bụrụ pụta bụ ihe ọma ọ ga-emetụtakwa mụ na unu ọbara afara feminin sa n'ụlọ oke laik ya ọ ga-emetụta ọma onye ọbụla maka na mmiri bụ ihe ọma ọ ga-emetụkwa m nwa na onwe m ọ ga-emetụkwa m ihe ọma ọbụla o buru pụta bụ ọnwa anyị banyere n'ime ya ọ ga-efesa mụ na gị dịka mmiri juru oyi ọ ga-efesa mụ na gị dịka mmiri juru oyi ọ ga-efesa gị nwa bụ na-eti ise dịka mmiri juru oyi ọ ga-efesa nwunye gị fesa ụmụ gị fesa ikwu fesa ibe fesa ndị ọya ha agbakee n'ọya okwe ka eji ejekwu chukwu na onwe efu chukwu anya ya bụ anyị kwu n'ime ọnwa anyị bịara na ihe ọma ga-akpọkwa anyị ihu mana ọ bụla sịrị ihe anụ anyị kwuru taa tara ihe ọma fesara anyị dịka mmiri anya emetụ anya lasị n'etiti mụ na gị na-abụ anyị eburuzie mmiri ahụ ọ chọrọ were ya wufuo ya anyị sara anyị wufuo onye ya dịka mmiri ahụ ọ na-abụ ihe ọma mere mmadụ ụfọdụ ejere ewe iwe ihe na-ewere iwe maka gịnị ka aga ekwe mmadụ n'ọkụ onye ahụ ekwere n'ọkụ anyị si onye ọbụla kwere mmadụ n'ọkụ onye ahụ a na-acha jiri eriju afọ mgbe ahụ onye ahụ ọ kwere chọọ ka ọ kwụpụ ya n'ọkụ anyị si chaja ahụ ejiri kwe ya bifo ya bụ ọnụkwa chaja ahụ ejiri kwe ya bifo ya bụ ọnụkwa chaja ahụ mere ya o ji nweta pesentaji ya bụ ọnụkwa mana onye a kwere n'ọkụ onye abụ ajiri kwe n'ọkụ e wee were obi aṅụrị wee nabata ya mgbe ọbụla ọ na-ekwupụta n'ọkwa na onye a kwere n'ọkụ mgbe ọbụla ọ na-enwe ọṅụ n'isi onye kwere ya n'ọkụ na-ekene chukwu n'ime ya anyị si onye na-eme ihe dị otu a ihe ọma chekekwere ya ka nzu a ihe ọma chekekwere ya ka nzu a ihe ọma chekekwere ya ka nzu a n'ime ọnwa ọfụ a anyị na-arị chukwu oke abịa ma n'ime ọnwa ọfụ a ogologo ndụ narị isi ike eji akpọkọ nwoke ihu ọ ya adịkwara nwaanyị ọ ya adịkwara ụmụ anyị ọ dịchara ha ọdịrị ndị nwunye anyị n'ime ọnwa ọfụ a anyị nọ ihe ebe ọbụla ịnọ ihe ọbụla bụ mkpa onye chukwu biko doo lebara onye ahụ anya na mkpa ya mana ọ bụrụ na mkpa onye abụ ka o wee were emegide mmadụ chukwu ekwekwana ka ọ dịrị onye ahụ ire ekwena ka ọ dịrị ire mgbe ọbụla mmadụ ji agbata ka ọ were ebe na o nwere ihe a ka o wee were eje megidebe mmadụ chukwu ekwekwana ka ọ dị ire ekwena ka ọ dị ire mụ na gị afụ n'ọnwa a ngwụsị ọnwa anyị ga-afụkwa isi ya ọnwa ọbụla pụtara na mụ na gị ga-afụ ya ọnwa ọbụla pụtara na anyị ga-afụ ya ihe ọma niile si na ya pụta anyị ga-afụ ya oriri dị n'ime ya bụ anyị ga-eri ya ọmụ nwoke dị n'ime ya bụ anyị ga-amụ ya akụrụba dị na ya bụ anyị ga na-eri ya isi wee ruo mgbe anyị akacha nka onye ka nka mee spai ọ pụọ n'ụwa onye emekwana ọkaba nke iwe webie ya bụ anyị na-asị anyị na-anọ ụba na-anọ bịakwa dịbịa were ndụ ndị shie ndị buru ụzọ fụọ ọnwa ọfụọ ndị awa ọfụ egbu unu anyị ebe unu gudere kasịa nka were nwe ndị niile kara nka fụrụ ọnwa ọfụọ anyị sị nkafekwa anyị fada na-abụ ọkacha n'ụkọ were nsị ncha nọọ ya mana ka ebe ihe dị n'ọjị a sị ihe ọma bịa wụrụ ọjị ndụ ogologo bịa wụrụ ọjị n'ime ọnwa ọfụ a ihe ọbụla mmadụ chie n'obi bụ ezi ihe anyị sikwa mezukwara onye a n'ime ọnwa ọfụ a ihe ọbụla onye iro gbara n'izu onye bịara mmezu n'isi anyị echi anụ ọzọ egbu anụ ọzọ ndị ọzọ gbara ji izu nyere mmadụ ndị na-agbara izu si mekwa ma agbachaa ji izu si mekwa kọwara gị ha gbata n'izu ebe ọbụla ekwuru okwu ọjọọ n'isi gị si nwekwa ebere kọwatara gị ya ofu onye bekwa kpupere gị ya bụ ka ndụ ogologo wee dịrị ya bụ n'ime onye ọnwa ọhụụ anyị si onye ọbụla na-egori ilekwa egori cheta na septemba bụ ụgwọ akwụkwọ na septemba nwere ka o si adị ilekwa egori n'ime ọnwa ọfụ a chukwu ga-emere gị ihe ị ga-eji wee zụọ ụmụ gị n'ọdịnihu ọ ga-ezibutere gị ego ụgwọ akwụkwọ a bụ uche gị maka ụmụaka niile na-eche ejija klaasị chukwu ga-ezibutere gị onye inye aka chukwu ga-ezibutere gị ụzọ ị ga-esi eme ya na nke gị agaghị ala azụ na chukwu ga-eji ọnwa ọfụ a zibutere gị ihe ị ga-eji wee zụọ ụmụ kama na ya na-eche ụfọdụ nne na nna n'ọnwa ọzọ a na-abanye ga-abụ maka ụfọdụ na-egori na-aba n'ọgọst mana nne na nna na-enwe ihe mmetụ na-abakwa na expenses ya bụ chukwu ga-ezipụta ego a ga-eji eti ụmụ anyị chọrọ ịga yunivasiti o ji ezipụtakwara ndị nne na nna ego a ga-eji wee kpoje ụmụ anyị na-aba sekọndịrị zipụtakwara ndị nke na-aba praịmarị zipụtakwara ndị nke ka na-abanye maka na mgbe eji abanye ihe ọhụrụ ka ọ bụ ya bụ mbanye ụmụazị ya ga-abanye chukwu ga-atụlitere anyị akụnụba tụlitere anyị ha ga-eji azụ ụra anyị zụba ụmụ anyị zụchi aka anyị were ite erire dị n'aka ụmụaka okwenye na ọkwa ọfọ ịzụcha nwa ji enweghị irite n'aka ịgbara lọsụ ka ị na-atara afụkwa mana agbalịkalịka fọwọd ọ nwunye gị ihe imesịtụrụ gị obere ike fụ na ndị enyi gị nwoke niile bụcha ndị dọkịta ị ga na-eme ya by 4 ọ ihe m nọ ị ga na-eme ya by 4 nwoke na-achọ nwa nwoke na-achọ nwa ha ndị ọyị nwoke niile na-abụcha ndị dọkịta mee by 4 jọsi nye tụtụ ya obere gap mba ibu n'ụzọ ri nri na mana o mere Peter na nke awọkụ kwụsịrị nri abalị ọjọọ anyị gbara na ise nke pụtara anyị ga-esetakwa na ihe ọma o fada kacha oke o mere ya gịnị orisense tụrụ ya nke abụọ ji unu ihe ọma ka ọ bụ nna o chekwuru ihu ọbịa
ihe ọma mekwenu ihe ọma yọkwa aka mmiri ihe ọma gbakwa otu o siri gba ihe akụakụ ihe ọma gbakwa otu o siri gba read kwa ebe a ga-eje aga m afụ ya because ya bụ ebe uri na ọgụ ya bụ ndị ichie nkwanụ nkwụọ onye nke etokwana ọ dịkwa ka atụrụ na aṅụ kemgbe ịmana o mere mmụọ betara ha ịbịa na be ha wee fụ na ihe ọma na-eme wee kwere ya ya gazikwa enu ya bụ mmanya na-akpa Adaogbe ngwa m ndị ọhụrụ ị na-amalikwa elu ekwesis mara chukwu ya ego ị ga-egbu egbe